obodo kwalugo anya mwachabago anya putago ife bebego Emaboniu looking at what now we there here. Now we there here. It's a couple of bullies. Now we there here. Messi to see the weekend. Now we there here. If you go to pump for I need you, but they no love for man. You no got no choice. If you go to package, I need you, but they belle. Security confirm. The man who don't have you know. The man I Messi, but they can't find it. The man I'm dead. And I'm I go be more than you make it. I don't share what you want. I'm not those who are right. I'm not the killer. I don't know one day. What you don't know one day. One I say. One baby. Over more season. You wanna. Full option, no double silencer. If I am double powers, no double condenser. If I need to go to the kitchen, then do the monster. I can't go in shower, who they went this song. Jehovah kusuli ne kenda ya mabare kusi ako mondia ai ne I know the who went to the line. And I had any invitation who the no game. Now, what happened to us? I had a job. I had a job. He said a powerful delegation. I know no, I'm like to a party. I'm going to I need to own one. When I hate to after that, I get there's a luna. As I did not, I make a moon. Let you be a man with your child. When they can, I need a hair. I can't have one grand time. I am an idol man to be. My name is going to buy us in the ticket. I know. So you are going to stop down. Are you here? Asking I we can make it a time. I'm proud of you. Thank you very much. Make us a construction. I have been for one of the people that say, "He has a long case. I want to give
Big smoke. Ibu ego, ibu ọgwụ, nwa nke iji ha, ọ bụla ị chọrọ enye gị, ọ nwere ọzọ, anyị kedere. Since yesterday we wrote that right on the road. Every way. I made my Chief Samuel, Okeke, that's your camera. Uzoeziokwubundu. Uzoeziokwubundu. Ukwelle. Anyị na-asị o na anyị nwekọrọ nsọ n'Ukwelle anyị. Onye kwuo ori a na-anapụ anyị Ukwelle. Ije ije ringo ma ijebe nwaanyị ma ndị ọzọ esi eme a na-anapụ onye anyị Ukwelle. Ụfọdụ ibe ndị ọzọ dị anya eju anyị kpọrọ ya bụ eziokwu ịga nọkwara eziokwu wee mee na-abụ ụlọ anyị wee sị na ị ga-abụ kụkabara ahụ eziokwu bụ ndụ ị ga-abụ eziokwu bụ ndụ nke mmadụ ebe abụ nke mmụọ ije ite ike kwụsie n'eziokwu ibe ọcha na-eme anyị wee sị na ọ ga-adịrị mma anyị wee sị na Chineke ga-anọ n'elu ndị isi wee kwado okwu ị ga-ahụ eziokwu ị ga-ahụ
Chimereze, Chimalunzu. Chimereze, Chimalunzu. Oraukwu akụmafọ ife karịrị akarị ọgịnịdị
every Monday. All have a stag at that. I pray okay, she plays it here. I make the nono. Led by our own Ikwelle, multiple Ikwelle Noha. Powerhouse of Monday Savannah. Can you say Uzoeziokwubundu? Or why you find a member? Eziokwu na nwanne ya nwoke Okeke bụ Nze Chimereze Ikwelle Chimereze Chimalunzu. Ọ na-abụ Chukwu na-ama ka o si agụ onye nwetara aka Chukwu ewere ngozi wee na-enye ya. Otu Solomon si wee ya amamihe, Chukwu nye ya amamihe, wee si na maka na ọ na amamihe, wee gide n'oge dị iche iche wee chọọ ya mma. Okwu ọzọ m na-ekwu maka na agaghị bụ isi aka abụ ụyọm. Mana m na-ekelegoro n'ime anyị our grandfather na Miss Bushi Anthony Gammel Ikwelle na-egwu Ikwelle n'ọha Ikwelle ikere n'ọnya nnekwa anya na aka ndị ozugbo ọ bụrụ chi okwu dere ọnụ ọra anya buru ugo n'ime anyị member of the ruling council Oraukwu. Ọ na-abụ anyị na ndị nọ na kabinet n'ụlọ ha ọ dịghị anyị ka Oraukwu nọ ndị otu ọdụ osi wee nye maka na ndị ma-ike ka a na-enye ọkwa dị elu. Inekwa anyị n'isi ya ị ga-afụ Ikwellekwa na onwe ya eze Amerika eze Amerika gara aka ọkọrọ chairman of the youth. Maka na ife niile a na-eme n'ụwa ọ bụla ndị youth ara nọrọ ya ịma na ọ dabara maka na anyị sort of tomorrow ọrụ ga-abụ anọrụ ha anyị nso ịbụ ha anyị na-egoli na-agbata ịmara onwe ndị kwụ anyị n'azụ. My youth chairman and lawyer ebupụkwọrụ okwu because na ọ bụrụ na ịchọ ka ịghọtasị anyị mana ọ ga-adị gị mma ibe mmadụ and ndị na-achị ga na-ege ntị n'agha Jizọs. Ndị na-esi onye na-azụ ị ga-abụ clean like clean of Monday safari clean like clean ndị Monday prayer meeting since ebidoro sit at home ọ bụrụ anyị ka arọ na-amụrụ
ọrụ ọkpọ anyị nọ nsi ike ọbụgo ụlọ ụfọdụ n'ime anyị amaghị ibi ụlọ ụfọdụ ụbọchị ụka ga-adị ụlọ maka na o nwere ebe anyị ga-adị echi otu a ka ọ dị every Monday anyị na-anọ n'ebe a na-enwe nlikọ dịka nwanne ụmụnne anyị ndị a ndị Chukwu bunye na nnukwu ọkwa wee na-azụ anyị biko ma echi ebe ahụ biko ọsọ mmadụ asụta nwa ọdụ daa ọbụla bụ Chief Chikalụnzu Ikwelle Ugomeze biko mmadụ bụ oge because na ihe a na-eme dịka otu akịta nọ ekwere m okwu ine nkwa agụbago m biko ebe anyị na cabinet member nọ bụ anya furu ugo emesiri introduction ya bụ chikin chuno ka ọ kụwa hama n'isi ntu ekele m unu ọgụgụ mụnụ so ụlọ biko tata ọ bụ n'igwe Chinyereze ọsụta nye mba anyị na-ekele bụ Chineke ọ bịa bụ onye ọ ga-ekele onye ga-eke amalọ anyị wee gbakọ nwa tata n'ebe anyị na-anọ n'ebe Mọnde na-ekpere Chineke na-ahịa amala na-ahịa ngọzi na-ahịa ọganihu ọ bụ aka mana azụ mgbe ọgụ ihe anyị ga-ada ada ka anyị si nna anyị kwu daalụ ihe anyị ga-ada ka anyị si nna anyị kwu tantịsa na ọ na-abụ mmalite anya ọsị na ya daalụ ya daalụ ekele onye tata echi omekwa ọzọ anyị wee sị ka anyị bịa anyị abataghị ụlọ na anyị bụ gbamgbam dị ebe niile oge ọbụla mmadụ ya gbamgbam ha mana anyị ga n'ụlọ wee bata ụlọ wee sị ka anyị bịa pay homage ka anyị gosi our petrol ihe ọ na-eme anyị ka anyị mma ihe anyị ata ka anyị si ata nke sana na nwanne ya nwoke onwe ebe ọzọ anyị ata ka anyị sịa daalụ na ihe na-emere anyị na anyị mma appreciation ka anyị bịara igosinu n'ime igosi appreciation anyị ama ama aka wee bịa anyị na ibe iwe bịa unu si anyị na-atụ unu anyị na-ekwu na ezuru ezu yutu na okenye ya kwere na-ekwu isi ọkaka unu n'anya ebe a n'azụ Ugomeze o nwere mmanya dị ebe ahụ amana ya fụ ya ya ihe a bụ ihe pere Mọnde ndị na-host ndị na-enye nri ndị na-enye mmanya ikpeazụ gị na nwanne gị na-ahụ ọnya ka anyị ka ikpe ehome iji kwado ihe ị na-eme aka nke ọzọ ị ga-abụ mmanya tinyela close of drinks dị ya ọnya ka anyị ji bịa anyị si na ọ ga-adị unu mma nke a bụ mbido nke a bụ ezigbo mbido ka anyị bidoro maka na ihe dị mma dị mma ọtansa ka anyị si ka anyị si gị ka anyị gbara ube ka anyị si na ihe na-enye mere anyị dị anyị mma ike ahụ na anyị na-apụgo na-atụ a na-ekele onye ọbụla na-ekele Chineke ụkwụ anyị jide mara mma mma anyị ga-ana ụkwụ anyị jide ya makarị ka anyị na-adị ekele Ikwelle Chimalunzu Chimalunzu ibe anyị abaghị ibe anyị abaghị ibe anyị Monday prayer ministry. Nwere ofu ihe na-atọ m ụtọ chọkwa ka mee ka ndị mmadụ this prayer meeting na-atọ m to become a ministry. Yes, yo. And ka ị kwuru ya ka ọ dị n'ime ministry a anyị na-ekpe ekpere ole ụwa ọkwa osi obere one na ụra ahụ ekwe Chukwu na-anụ ya maka na Chukwu laikiri ọnọdụ ahụ nne nwere ihe Chukwu chọrọ ka ịfụnanya ama nnọọ na-abụ ọbụgoro na osu atụkese ya atụke mee n'ụzọ mbọsị ezi afọ wetara banana
mkpụrụ ịtọ ka ọ dị o wee si n'ọka e wee na-anọ e wee megide banana megide ya wee mee ya ọzọ ihe a Jizọs mere ụmụ achịcha ise ụmụ achịcha ise na azụ abụọ wee zuo anyị ncha ọkwa na-etu ọ dị ọ bụrụ ọkwanụ nọ na mmadụ enwere ihe oyi dibịa kama na-abịa nọkọrọ etu a onye isi na-awa na onye BP na onye afọ na-alụ na onye nwere nsogbu na famili ọ na-analụ ọ bụrụ na ọnya na nwunye eji m afa nwanne m nwoke na ụmụnne m ndị ọzọ mara anyị na-enọ wee na-asị na ọzọ mma ọkwa ịfụrụ etu a na-eme ebe a taa mgbe ete aka anyị ebido na-eme na pulu na ofuru eluwe anyị esikwa etu a jee si na onye otu anyị onye ka anyị si n'ọgọgọ minista na-eme ihe na-etu a biko Chukwu gọzie unu niile n'aha Jizọs.
agwara m ka bụrụ agwụ bụrụ ilo mana ilo na agwa na-ebu ya maka ọ gwara ya ma wee tinye Chineke ọ na-edu anyị na-ekele na-aṅụrị anyị na-enwe mba anyị ịfụnanya anyị na-ahụ Chineke ọ na-ahụ onye ịkọ ka anyị jesi wee bịa ịnọnye nwanne anyị taata maka egwu ọ na-eme ọkpọrọkwa sọ mmiri ga-anọ ebe a taa ibe si eri nne enwere eti ego ebe o si wepụta eri n'otu wee mee anyị bịa were egwu aṅụrị ọ ga-abịajikwa nne ya mmadụ ibe anyị na-asị na ife ama akọ na aka ọ na-adị anyị na-agwa anyị Chineke ọ nwere onye na-enye ego ọfụma site nye go wele wele na Chineke ka ọ na-echekwa chie mkpụrụ ọkụ anyị nweta na-echekwa ezinụlọ ya ọkwa amafịa ajọ mmadụ amafịa onye fụrụ ya bebe a na-atụkwara anya mmiri amafịa tupu n'ụzọ echie a na-atụkwa tupu ya agwa ya maka na ọ dị enwe nke mmadụ a chịkwa na obodo anyị na-ego ụgwọ n'ọkwa mmadụ na obodo anyị na-egoga onwe onye na-eji egwu ege ya nsogbu anapụta ya enyere onye ma edozi ihe na onwe na ụbọchị gara aga wee na-asị ọ bịa ka ụgwọ ya ka ndị anyị Chinyereze ikuku na-eku emesara ya ihe wepụ n'ọjọọ asị na-agbala aka n'azụ anyị onye jiji ga na-akọnye ji n'ala ọkụ ọnụ ga-ekwu mana ọ bụzi onye agwazila okwenụ ya bụzi na okokwu ekwukanụ kweke ibu mechebenu onye mara okporo izu okporo abụọ jide n'elisianụ amazi n'Igbo oke mana oke adịghị ezi onye na-echebenu onye akwa onye bụ uzinu kedugo osiganụ anyị dị n'izugbo nkiri anyị abụta n'iwu anyị jụbanụ ụmụ anyị nkiri anyị bụzi kedugo osiganụ oyima ọ bụzi gị isemenụ oyima ọ bụzi gị isemenụ oyima ọ bụzi gị isemenụ oyima
kwezuenu biko ịma anyị si o nwere ebe anyị si Igbo wee sị na anyị abịarịrị ebe ọpụ ihe ọsọ ọnya dị na anyị abịarịrị ebe anyị wee hapụ ebe ihe a na-eme ebe ahụ anyị na igwewa ha n'ọjị igwe wee wụọ ọjị anyị pụtawa ozugbo wee bịawa na be onye ọ na-eme ka o si eme anyị onye ọ na-eme ka o si eme anyị o wee bụ na nwanne m nwoke ekele ka anyị na-ekele n'ihu iji ezu Oraukwu taa Oraukwu ka ịzụ ọ bụrụ na ị wepụtaghị ego a dị ihe ọ bụrụ na o meghị ihe iji eme mana ọ ka ị wee mepasara aka o nwere ndị ịzụ ndị tata bịa eri nri ije ha tata kwa ụwọ mgbe maka ọzọ ibe nke na ọzọ nke ihe o mere ndodo na o wee bụ na ekele ka anyị na-enye wee na-asị na Chineke ntinye anya ọ ga-enye gị ego na-enye gị ego ka ị were na-eme amara na-eme ndị ogbenye aka anyị ewee na-atụ anya nke na-abịa n'ihu maka na mbọchị bịaziri ebe iziri mbọchị emeghere ebe a ka nsị a nwoke nnọọ ihe dịgụ n'obi ị na-eme ibe a wee bụ na ife mee n'ụrụ ọhụhụ dị ya o wee bụ na ihe anyị na-ekwu na chịkụwa nwa eze o wee nwee ike bụ ihe ziri ka ọ rụọ so anyị na-ayọ Chukwu gụ na nwanne gị nwoke Chukwu ya edobe unu ọ chịrị amụ etemeta mma wee handị ya ova wee bịa kwe na mmefu wee hụ na ọ na-ebu osi ọ na-eru ya na-eru na-ayọ Chukwu ọ uche Chukwu ya eme uche ọnya ya eme anyị wee na-ekele gị wee na-asị gị na anyị akwado anyị jee ọ maka na ọ dịghị ka igwe jie ikuku na-eku ebe sọ ya ikuku ọma okwu atabeghị ọbụrụ ihe ọma so ikuku ọma na-eku ebe sọ ya ikuku ọma na-eku ebe sọ ya anyị wee na-asị ya adụrụ ụlọ mma tụkwazịrị anyị obi anụ dị eri ọ bụrụ na isisi o mere onye batara anyị wee na-asị biko ebe o si etụwadị onwekwara ihe ọzọ anyị eriele nwa n'ihe niile mana igwe ewe m iwe Chineke nna pụrụ m ife niile Chineke ọkpara Chineke mmụọ nsọ ịtọ n'ime ofu dị ngozi biko ọgwọ mfe nwoke ya na nwanne nwoke ka anyị nọ wee na-erisie wee na-achọ ka anyị na-ahazi anyị na-ayọ biko nna nyelu ha ogologo ndụ na-arụ isi ike mee ka ụmụ ha mụtara mmadụ ha ka ha na-anụ ife ha na nne na nna na-agwa ha na-anụgo okwu nke Chukwu na ọ ga-abụ oge ha ga-eme okenye ka ha wee bụ ndụ mere ha nka maka na onye kachasị mkpa na mmadụ mụtara nwa na-enye nka wee na-asị Chineke nna nekwa igwe anyị na-eme ihe na-achụrụ ya ndị ajọ mmadụ na onye ri ya maka o wepụtara ezigbo obi wee bịa wee si ebe dị ka nata bịa dozie Oraukwu ihe enyere ya aka mberuere ya n'isi n'afa Jizọs obodo anyị ume aka ọdụ onye jere Amerịka ọ dị adatazi onye kpọtara ha dị adata ma ya masị anụ Oraukwu kpọrọ ya anọ ya anata dozi Oraukwu o wee nata ndozi Oraukwu ndụ niile ajọ mmụọ na ajọ mmadụ na-ajụ anụ Oraukwu ya agụ ha ncha niile n'afọ wee na-asị kịta anyị na-achọzi nna na be anyị na-ayọ Chineke nna ka anyị jedokwa ndị anyị hapụ wee dị ije a wee nwee ike ha asị anyị nnọọ anyị anatana wee na-asịzi ka Chineke
zitere anyị Chukwu mmụọ nsọ onye ntasi obi ka anyị o wee na-edu anyị aka ndị a ga-ekpo tupu na-ebịa anyị enwe ike iji alụ zuru oke na-ebe Chukwu anyị ọfụma ife ndị a ka anyị na ya okwe na ọya mere anyị n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. Obibi Ikwelle Uzoeziokwubundu mmakwa mazino yo na ebere n'isi bụ na enweghị ọzọ bụ na Chineke ga-edu echebie kwa Chineke kwe n'isi na ndị bebe onye mere n'isi na-ejesi akwado elekshọn anyị na ọ na-abịa very soon now by next week anyị ga-ebido campaign and campaign anyị kwadoro ọfụma anyị kwadosiri ike anyị dị n'aka anyị bụ n'obi na at the end of the day na YPP ewelite mmiri North State House of Assembly. So ana m ndị ọrụ ukwu na-ege ntị ka aka ọ projekti onye ọbụla ya n'aka ma iji okwu ọnụ ebele dị na ya ebe esi ya ga-enye aka gbasaba ozi anyị n'obere oge na kampeen ebido ebe ị na-achawa onweghị ọzọ na ahịa ka nna ndị ọrụ onye ọbụla dị aka Akele me tata na beli. Ezigbo ihe ahụ ihe ọma ihe eji eme ka obodo dị mma na iwe ikwere elu ya wee nabatara mụ na nwanne nwoke Ake ka obi dị gị taa dịka ịbago n'ọkwa kedu ihe dị iche na ndụ gị bidozie taa? Aya adụkwụsị ihe n'elu nke ọ dị
onwe ego adịka onye nze onwe nke onwe ya adị n'afọ o nwere ọrụ ọjọọ si kwere Chimereze Chimalunzu kelezie ndị mmadụ ndị bịara ndị mmadụ ndị bịara asị m na Chukwu na-ekwu onye na udo ya ma nụ akụkọ ọjọọ ọkwa n'ike anyị n'ọka anọ ka Chukwu si wee kwadie anyị na-asị gị nnọọ ọ ga-adịrị gị mma High Chief Samuel Okeke Richard Sam Gods Limited tata ịbụzi Ikwelle Uzoeziokwubundu afọ atọ ugo m ọ gbachala o sochara ihe a kwadoro esi ga-ebe na mgbanwu kedu ka obi dị gị tata emere gị Ikwelle ochi gị Ikwelle ka obi dị gị ndị mmadụ tụrụ n'ọda natara ya ọ bụ ihe njọ ka kedu ihe ebido mebezie kịta dịka echi ga-echichi a etu ọ dị o wepụrụ ndụ m na-adị bifo eche ma Ikwelle ọ ka ụzọ aka mmadụ ebe m ndụ na-abụ onwe ndụ Jizọs nyere anyị mgbe ọ nwụrụ obe Kalvarị ọ ka bụ ndụ ahụ ọnya na-abịa ọ na-akọ ndị Igwe na ndị Ichie ndị enyi gị n'ime ihe niile Chineke dị mma ọ ga-adịrị gị mma ihe ọma ga-emekwa na ndụ ọzọ mekwa n'aha Jizọs echichi nke dị n'ụka bụ Ozor aka mebesi abụọ Chisarume, Shashiwe.
jebe jebe naba naba buru jebe